Ori baby. Yewe na. My love. Otekwe. Otegokwe. Am nke na akpọ ya na akọtọwa mi ogana. Ọkwa isi ni ga-enye m ego imecha ezi elu na-ekwu. Asị ngiri ga abụ my problem. Ime na. Eji m ego. Ị nọrọ mụ na trend. Ejigoro moto, eji m ego na ị ga-abụ my problem. Ha? Ejide. Ị ga-abụ nsogbu m. Onye ọbụla ga-achịwa. Chukwu ga-akpọ ọkụ. Ya pastor ọgọn kwan. Achịka. N'ọjọọ. Ije ga-achịwa. Na-awa m ụmụaka n'obodo a. Ọfe. Amaghị ọmụma. Chukwu ga-akpọ ọkụ. Pastor, what is that? Ekwudo onye ka. Okay. N'ọjọọ. Amaghị ọfụma ama m your parents. It's okay. Evil spirit. Ikuko taiti. Jesus is Lord. Gị matara. Mechie ọnụ. Anyị abụọ abụọ. Nye m akịta. Nye m akịta. Now wow. Nye m akịta. Ekwere ga. Some people them to do wow. Ya, nga bụ aga ọnụ. Imove ebe a fọm ma akịta. Nye m akịta, nye m ya. Nye m your tight, nye m your tight. Nye m ya. Ya. Maazị, nga bụ aga ọnụ. Afụkwala m pastor. Pastor, gwa emega. Ya, ya. N'ọwayọ. Emega. N'ọwayọ. Emega. N'ọwayọ.